ụmụnne m anyị ka na-ekwu ihe ga-eme ka mmadụ wụrụ ka ịchoruo okenye nke wụ part 2 nji ihe mmemme ka ịchoruo bụrụ okenye ikwesịrị ịwụ ọjọọ wee exercise ụdị ọrụ anyị ma arụchi pịa la anyị na-apịa lọrụla ọmụrụ ala apị ihe onweghị exercise ya eme onweghị exercise bụ onwe bụ eziokwu onweghị exercise ya eme ịmala ije isere ihe agawa ugbo iruolu ugbo ile akụ ihe ịkọcha hit ya fụta ụlọ ahụ hit mma ruola awụwa awụ ọdụka iji hit ya wụwa ha ọdụka ị gara gym ka ya akụ ihe mana iwọchị ya ịhụrụ onwe je mmemme exercise solu ihe mmemme mmadụ ọdụte ndụ aka ihe ọjọọ mmemme mmadụ ọdụte ndụ aka nke alọ ebe ọdụla vidiyo nke ọjọọ nke hụ nke alọ nke nọmba ịlọ ihe ọwụwụ weti ịpụtubela mpụtubere wụdawa agwakwa m ụlọ ebidogokwa m wụdawa awụdawa gwokwa ma ọhụkwa ka m si eri ihe ka m si eri ụfọdụ ha abịala vidiyo m lashe m ịwụdagwo nke awụdawa gwokwa m obere oge ha ebidozi ya m goshibi ulu ala ahụla m awụdaba esolekwe m achị lipotobe inwegwekwa ahụ ivu were nwayọọ tụkpa ahụ ribe ihe gbaba ọsọ iricha ihe gbaba ọsọ nyewe onwe ahụhụ ṅụwa mmiri ọkụ di ya bịa nwa obere ihe mmemme mmevu ivuwo ndụ mmevu ivulu iri ya ga oke ndị mụ nwara ịhụrụ ka ewuchi m alaike ya gara m ndị aka nle ekechi ewuchi m nje ka m si eme na krismas na ala m chọta mbidogo chọwa shape nje ka m si eme ma nla ụlọ nkabịa taa m ọkpabịa erie m azamere bịa erie m ụkwa bịa erie m akpụbịa elomi lo nke ọha elom nke onye na ohe olugbo nya ewuchi m ekeka m oche njike amake nkwọbi bịa taa m anụ nchi bịa taa m ke ọwụla m bịara ọgụwa gwụgwa m bịa shi were nwayọọ riwe la wait ọ emekwe mmadụ alọteghị ndụ aka ele aya ji oyele aya ọya ndị agaji ịmakwala ulumu ihe mmerụ nụ ịchọ ịpali ọkpa pakwashila ọkada ọkwa ihe mmemme ada akụrụ amakwa maka ndị ọjọọ mvuru ivu ịchọ ịpali ọkpa ụlala pakwashi ụta akụ ekweghị mpakwashila ọkada akpala mma eselu onwe m vidiyo ka m rekwashirila ọkada ule ahụ la ọhọkwala ihe ndị izi adụmahụ ole ọ wụrụla isobla ndị nwere weit do jee ka ọka isi awụdabala achọbagwụkwa m ekwerekwe mvuru ụzọ wụdacha ewuru m ọlụ mewa arụ akọ nga nkọwa ihe mma akọ ụka ịyashi ihe ekpetara m evulugbo ivu bifo iweta foto m ka ashingụla m amaghị iweta enwe foto a ịla alụghị agwagwo m ugo chọwakwa loka ulu nshi awụda ịgọ ahụ pem ndị mma ahụwala shi ewuchi m gola nwa ada nwaanyị soro ụlọ abado mere laa ọlụ m ewekwa ụmụ nwoke iwe ma achị na nwata nwaanyị na nwaanyị duchi mere laa maka abịa ji m achị m emeke achọ ka ndụ ka nwa m ha mịwa abịọla ha laiki nwa ha ahụ nnukwu ole eme na nwa ya ahụ kawo mma mana nna m lọrọ ekwele onwere nka m ma ọkwa ịma amakwa m na grandchildren na-achọla ha nwa amụrụ ahụ mma mana ihe ka m kwuru dojishili ike wụda agwakwa m ụlọ totens mechie ọlụ ụmụ ile eri nri oke nri na-eme mmadụ overweight ọ ihe ndị a ka nshi ka ngwa ọrụ ụlọ ihe alụ ile eme ewuru okenye akparịla oke ịchọ ịwụ okenye akparịlakwa okenye mkparị nwata mma akparị okenye na-eme okenye eme nwata ahụ wee chọrọ oke okenye akparịla okenye nye okenye nsọfụrụ agwalekwula m la other video repeat kwa eme ka oso nye jee mere okenye ihe ọ wụrụ ego ka iji kpata ego were ego nye okenye ha fọrọ nke winchi ashọ lọ inyere ego inye ha ego winchi kala ataw ga-enye ha ego ka ha gọzie ihe mmegwula ya nye ha ihe esi anyị ọ karịrị akarị mana jee lara ngọzi adakụla ama agakwa bịa nlara